Hey! Oh, Ijuwa. Ịkpọsi butere egbe na mkpumkpu ahịhịa. Chai! Ụmụ ụwa. Fọfọju akpa, onye ọbụla na-ekpukala oke. Ibere ịbịa buo oke gị bububu. Ịbịa buo oke gị. Chai. Ejuda ajụjụ. Ejuda aja chamsi ejuru ajụjụ, ejuda ajụjụ. Maka asị ejuru ajụjụ, ị ga-anọ. Gị nweta answers. Ọkwa mme, Dominica, ama dọm ka aga. Because I want to talk to you as you like about. It's all like oh, Nazulu. I'm not having a church on Nazulu. Are you happy now? It's not about balance. I'm feeling to come here. But I can't find a church. I'm get very happy with time. I met him in I'm child dinner only with him. I can not naturally chineke aka elu na-efe ụda na n'elu kasị elu. Ikunne, achọrọ m ichi church ka mmadụ na anyị tokekwe na akpọke jikọta ejikọ aka. Anyị ga n'ime moto ọgụ nwoke nyere saizi ịkpachi ugbo. Anyị gakwa na chọọchị ga kelee Chineke n'ihe ọma mere anyị. Maka uri agụga na chọọchị ahụ. Chegharịa mgbe oge dịrị gị chegharịa mgbe na n'olu ya n'ihi na nchegharị adịghị n'ala mmụọ ebe n'ala maka Chukwu egwu abịa metụta m n'obi. Ncheke sọ dị mkpa mmadụ inwekwa one day iwepụta ihe otu ebe ga-atụọrọ Chineke mmadụ. Biko. Tupu nchefu biko. Ọgọ m ebe Swiss. Ọkpọrọ dị na fon ka mbọ. Tupu ụfọdụ kwagụ, akpọgidekwa ha gụ n'obe otu eji kpọgbọ ndị arọbris na Jizọs. Ihe ndị arọbris abụọ ahụ, akpọgidekwa ha gụ n'obe otu ahụ eji kpọgide. Chukwuta agwa m, atụmatụ ọjọọ ahụ, atụmatụ gị ahụ, ọgụta awụ ọkụ. Ịkpaga kapịtị ga-eji eme travel gaa ala bekee, ọgụta awụ ọkụ, anụla m maka ọnụ. Golden diggers, anụla m maka ọnụ, ọgụta awụ ọkụ. Agụta enye gị even one chances, ọgụta eme. What is eating you up? Ọwụ nne gị na-eri m nri n'ahụ. Ọwụ ya na-eri m nri n'ahụ. Kpọọ ichid food ọhịwụ, undesirable element ọhịwụ. Iwu grandgent, mụ na onwe m grandgent. Anyị ma abụọ, anyị ga-agrind ya n'ụlọ, ọkwa n'ụlọ m. Anyị ga-agrind ya. Dominica ka akpọ gị. See, I can have you insult me. I can take it. You will keep on any name you like, but if you insult my mother, I will kill you. Ma biago te people nga Chineke akpọ. Are you crazy? What na agbago? Yes. Eso. Mkpọnne ga gị na-eme, nebe wewe ya niile shela ego. Ọwụrụ. Ikpe kwasị ama m ihe chọrọ ime. Chekwa agwa m, ọkụta ụwa ọkụ na-enye chance.
It's not in your gym. Mudula! All I want to do is you. Oh, what are you? Except the Lord. You told me that you're a plaga. I'll do that man. I fix my eyes on you. Papa school level one more. I can't all the more with Palinina. All more with Palinina. Hey, tell me I will not blame you. I can't mark out the Hanagan. I'm not when you went to Mala. My young boy, you want to open a fresh blood in me. Went to Mala, the Guru Katara, the old element. Outdated lady. Piagano, when I got name, I'm a Shinako. I will in away, and you're not happy. You will go to now. Nothing fine boy like me. Passing money, my hand so many girls who put out. They go, near her photo, they wrote it. Mahapata, we are going to go to her. Give you 2 minutes. We had the car flat to tell you money. Nobody talking about it. I want behind your head. Look at Chineke. He may get the one I hold. Get from Monyara. Miss Wiz here, Money. Miss Wiz. But if I'm not a Miss Wiz or torture, I won't get one much. I'm not sure. Don't worry. Never got the next. I'm not sure. This is problem. I said, Mama. You can take that here. I'm a head here. All I want you to do for me is for you to maintain your ground. That's all. And I'm wide right. In fact, what happened is more cat on the table. It's so awesome. No one happened. I'm going to lawyer. But my mind tells me that your husband is up to something very dangerous. Something danger. Now what time is your surgery with you? I'm telling you something dangerous. That's a danger. Because actually, I'm not my I know not really good. You're bad. That's a guy. Yeah,
Oh no. So, or any problem, if you got any documents at the site, just bring it out. Oh yeah. Onye n'ime na nwunye Ijowa. Oh, huh? Oh. Okay, because I got talk here, you can talk. Sign ya those documents. Wala worola here. Oh, kwam na kwade. Ihrotam jaka. Ni sign ya. Kwa ni he basam no when onye ma. Akwụkwọ ha ji agbara ha condemn na aka. Aga dey review law. Ụlọ nwunye m nwoke. Onwe dị lekere tambele. Aga ga-eri law. Chineke nna-asa. Chineke gọziere m gị. Ọ gwara ihe m chọrọ ime emere. Chineke nna gọziere m gị. Hapụ. What are friends? Mana ele gị mere anụ ojeri. Anụ ojeri asị ya wụ di m ya o ji emejisere m. Atụle mere agwara m onye udo. Nke ibe gị ọwa. Ụdọ m onye nsogbu. Ụdọ onye nsogbu. Ụdọ onye onye bedere akwa na what on these tears? Beautiful lady like you. I see baby. Again, I was a home. Ekwe n'ụmụazị ụmụ nwoke nwere ezigbo ego. Ma marriage alụkwaghị ya wụrụ ọgbakela. Ebekwala akwa. Ụmụ nwoke jiri nwere ego kpatara n'akụ. Ka otu a ka ha ga na-esoro n'ike. Ngọrọ gị mezie gị wụrụ princess. Ụmụ nwoke kpatara akụ. Ọkwa m na-agwa gị. Ụmụazịrị mma. Ji ego. Ji ezigbo ego. N'ezighị gị wụrụ princess ga-apụta macha. Ị na-ebere onye akwa. Ego hicha anya.